Aba gị? Aka m Bright Chibudozie. Bright Chibudozie. Arọ one ka ị dị? Kedu ebe ị na-agụ? Onye ebee ka ị bụ? Onye Mgbakwu. Ebee na Mgbakwu? Amaezi. Kedu aba gị? Aka m mmadụ bụ eze Chimobi. Mmadụ bụ eze Chimobi. Kedu ebe ị na-agụ? Arọ one ka ị bụ? Onye ebee ka ị bụ? Onye Mgbakwu. Ebee na Mgbakwu? Amaezi. Amaeze. Is that right? Okay.